Akụkọ si Abuja. Otu European Union EU na-ehichapụ bekee kwuola na ha na-eligbunye ọkpụrụkpụ ego dị nde euro 40 na mmadụ iche iche ịkwalite agụmakwụkwọ na ọnọdụ ndị ntorobịa ọkachasị ụmụaka ụmụ nwaanyị n'ala Naijiria. Onye nnọchite anya European Union na Naijiria na ECOWAS bụ Nwaada Samuela Isopi kwuru nke a na njem mkpọtụrụ mere n'ụlọ ọrụ ministri etiti na-ahụ maka agụmakwụkwọ dị n'Abuja, kwuru na agba nke mbụ ya bụ ama bụ nke a ga-agbape na Kano maka mgbago ugwu Northwest Nigeria n'ime izu ụka abụọ. Anụta akara eze ABS na Abuja Princess Ekwi Ajide ga-akọdalu akụkọ ana. Atụmatụ mmụta na nkwalite ndị ntorobịa kwesịrị iweta mmụta kwuchem na mmepe nka otumadụ n'ebe ụmụaka ụmụ nwanyị nọ n'ime ime obodo nọ, ka ọ na-agwa minista ahụ ihe butere ya na ndị otu ya. Ka onye nnọchite anya European Union ahụ kwuru na atụmatụ ahụ ga-eme ka mmụta siwanye ike, mepee ụzọ esi enweta mmụta na-enweghị nsogbu. Nwaada Isopi sịrị na otu ihe mere ya jiri bịa njem ahụ bụ inwe mmekọrịta ihu na ihu n'etiti ụlọ ọrụ ya na ndị minista ahụ, ebe ngalaba mmepe nke mmadụ nke na-ahụ maka mmụta ga na-aga n'ihu ịkwado gọọmenti etiti n'ụzọ dị iche iche gbasara mmụta otumadụ na mpaghara Northwest, ebe ihe mgbatuhie sitere n'aka mmadụ na-eche mmụta aka mgba. Na nzaghachi ya ka minista ahụ ọkammụta Tahir Mamman sịrị na enyemaka na mmụta ga-enye aka ịkwalite uto obodo otumadụ ugbu a ọchịchị nọnụ na-ebuve mmụta ụmụaka ụzọ. O kwupụtakwara nchọpụta ụfọdụ maka enyemaka ndị dị ugbu a ma dụọ ka ministri ahụ na-esonye na kọmitii ka ha wee nweta ihe ọgwụgwa ozugbo. Na Mbore ka minista steeti Dọkịta Yusuf Sununu na ode akwụkwọ ọkpụtọrọkpụ ministri mmụta Maazị David Adejo gosipụtara mmasị ministri ahụ na ndị otu na ọgbakọ dị iche iche ịrụkọ ọrụ ka e wee nwee mgbanwe ga-akwalite mmụta na Naijiria. N'aka nke ọzọ, ndị otu Ohando bụ Adekunla Adegoke du ha bịa buru nkwa ọtụtụ ihe ha nwere ike ime ma nke ha na-eme ugbu a bịakute minista ọkammụta Tahir Mamman, onye kelere ha maka ihe niile ha na-eme maka ịkwalite mmụta na Naijiria. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.